Ị ma na obodo dị iche iche n'ala Igbo nwere emume dị iche iche eji wee mara obodo ọbụla. Ya ka m ji wee sị na ndịiche bụ mma ụwa. Ọ bụ emume obodo na-eme mere ha ji wee dị iche n'ebe ndị ọzọ nọ. Ya ka eji wee mee na omenala ndị dị ara ha. Gịnịkwanụ bụ omenala ahụ? Oge ụfọdụ ka ndị mmadụ na-aghọtahie ihe gbasara omenala na ọdịnala, mana ọ bụrọ ihe m ji maka ya wee bịa n'ụbọchị nke taata. Nke a bụ ka m gụpụtara gị ụfọdụ emume obodo dị iche iche na-emegasị. Nke mbụ wee bụrụ emume ịwa akwa ndị Obowo na steeti Ụzọ Iyi Festival na Ụmụoji na steeti Anambra, Ikeji Festival na Arọndịiziọgụ na steeti Imo, emume Ọfala na Ọnịcha, steeti Anambra, emume Igodo na Abọ, steeti Enugu, emume Ede Arọ na Abagana, steeti Anambra, emume Ojiji na Izii, steeti Ebonyi, na ọtụtụ emume dịgasị iche iche. Ya bụ, gwa m, kedu emume eji wee mara obodo gị? Kedu emume ahụ obodo gị na-eme? Ọ na-aba a na-eme ya, onye ọbụla anatasịa. Detukwuru m ya na comment section, i detuoro m afa obodo anwa ka anyị nwee ike mara. Afa m bụ Ọmalịcha Ada Igbo. Ka emesịa.